Daalụkwanụ ndị ọma na-ege ntị. Ekene m nwoke, kene nwaanyị, wesị ndụ mmiri ndụ azụ. Asị m mmiri ata na ma azụ anwụ na ka onye chiri onye azụ elu. Onye nna na onye n'ụbọchị nke tata bụ MAP Ezeaku bụ ndụ 1 na Biafra land. And o nwere okwu dị ọkpụrụkpụ m chọrọ itinye ọnụ n'ụbọchị nke tata. Gee ntị, wụcha ntị gị ọfụma. Aghọtaghị na okwu a ma ga-egbuo ntị ọfụma ka ịghọta everything m ga-agwa gị here. Ihe izizi m ga-ajụ bụ kedu ife nwanne anyị nwoke Ezeaku Ejiofor na-fight for? Gịnị ka ọ na-fight for? Ijugo onwe gị ajụjụ a, ka ife ọ na-fight. Nke ọzọ, gịnị ka nwanne anyị nwoke Ezeaku Ejiofor of Igbo love themselves or they against Christianity na pastors culture for their own good, gonna fight for their own good? Nke ọzọ bụ nwanne anyị nwoke Ezeaku Ejiofor are they against omenala ya na ndị dibia gonna fight for their own good too? Maka na anyị enego m anya n'ife onyonyo niile fụ na ndị dibia ndị nke nọ ọ na-agbazi onu na ọ treat go case ha na o nwere ife dị anya ndị ahụ na-eme na-adịrọ mma. Nnekwa anya na nke ndị Christianity ọ ndị ụka mfụkwa na o nwere ife dị anya ọ na-fight kwa dị nwee sị na nchọ ka m bịa maka na ọtụtụ imirikiti n'ime anyị na-aghọtahie ọgwụ Ezeaku Ejiofor na-anụ. Nwee sị ka m bịa gbazie ndị be anyị onu ka m nyelu Ezeaku Ejiofor of Igbo love themselves aka wee gbazie onu a ka ha wee ghọta ọgwụ na-anụ. Nke mbụ, afụgo m ife onyonyo ụmụ nwanne anyị ndị dịka Donia mmegolu anya na ndị dị iche iche ha tagịa Ezeaku Ejiofor as antichrist. Ndị be anyị unu ya pụtawada aside ka nkọwalụ na ife Ezeaku Ejiofor of Igbo love themselves na-anụ ọgụ ya. O nwere ife dị iche na living in delusion and living a reality life. Ihe Ezeaku Ejiofor na fight bụ ofu ife, one thing dị very important na ndụ anyị niile, which is na ọ bụrụ na ahụ na-aya gị, ka m were isi ọwụwa for example headache, na ị na-enwe headache. Ndị be anyị ma na isi ọwụwa na ọgwụ isi ọwụwa bụ paracetamol na panadol extra or panadol. Nọ ya nụa ka alụpụta for isi ọwụwa. Ịgbalụ ọgwụ ahụ nwụọ, isi ọwụwa ga-akwụsị. Enwere ọgwụ malaria. Now, inwe kidney problem, na ị ga-aga for kidney transplant or kidney treatment, or depend the grade ọnọgolu. Enwere ọrịa na-akpọ cancer ma liver failure. Enwere ọgwụ ndị oyibo mepụta, which is na ihe follow due procedures iji wee gwọọ onwe gị ọrịa. Ihe Ezeaku na fight njuwe dị against ndị men of God or ndị pastors, because mụ anaghị afọzi ha as men of God. Ndị ụka, ndị isi ụka bụ ofu bụ na mmadụ ga na-aya kidney problem ọ na-ebido which na enwere ọgwụ alụpụta for iji wee kam ya at that early stage, emebie akwụsịa ka ọ yali escalate, ka ọ yali continue wee baa n'ihe ndị ọzọ, agwọta nwa ya na that early stage. Omitie a pastor, omitie a reverend father, omitie evangelist, omitie a prophet. Kama ọ ga-agụ ya, nna ngị ga-anụ n'ọgwụ gaa mitie dọkịta dị ọna, nọ dọkịta dị ọna na-afụ maka kidney problem, ka ọ na-ebe anya ka amalụ stage this your problem nọ, ka e wee nwee ike gwọọ gị. O nwere ike ọ bụrụ na that stage na ihe ga-eji wee gwa ya bụ 10,000 naira. Mana ndị isi ụka ama ife dị ọna, kedu ife ga-eme? Ọsị anya sekpụla ana ka ekpere ekpere ka emerie miracle ka that kidney problem pụọ. Ihe a ka Mathias Ezeaku odo dị na-asụgo dị Mathias dị n'ime ihe ọ na-azazi na mbụ Ezeaku Ejiofor. Ihe a ka Ezeaku Ejiofor ndị against. Now, mgbe isekpụla anyị obikwasa gị aka ọgbanwe ife onyonyo ekpebe asị na-emego miracle, end of the day that kidney failure meche or migrate from there wee ka ọbawazie to cancer and other ọrịa, because once kidney gị nwụ o nwere ike ibutezi ọrịa dị iche iche n'ahụ gị. Defuria
that year the she go from stage 1 back stage 2, from there back stage 3. Enwezili ike mgbe oge ji wee librido gị ejezie ihe dị nebe anya mgbe ịgazie n'ụlọ ọgwụ ọrịa ga-eji 10,000 naira wee gwọ, azụgwazie gị na ihe weta 10 million 20 million. If na that a pastor, reverend father, bishop so n'ihe contribute that ọrịa ji wee metamorphose to that level, ihe anụ aka Ezeaku Ejiofor ndị against ndị isi ụka na-eme. Ọ na-akọwalụ gị ka ndị isi ụka gwa gị na ọrịa nrịanrịa abụrụ aja ekpetie na ekpele na ihe mmepụta na-enwe procedures which is ngị ga n'ụlọ ọgwụ nyenwa ka a na-akpọ dọkịta oyibo, ndị mgbọrọgwụ na mkpa akwụkwọ ngị ga na ọha nwa dị in charge of ineta arụ. Ihe pastọ, ọlụ pastọ bụ ịgbazigo onu ka ị ga-eji bi ndụ ziri ezi, ka ị ga-eji kwụba aka gị ọtọ, ka ị ga-eji wee ghara imegide mmadụ ibe gị, ka ị ga-eji wee na-eme ezi omume. Ihe anụwa bụ ọlụ pastọ, reverend father, bishop and evangelist. Ọ bụla ịgwọ ọrịa, ihe Ezeaku Ejiofor dị against. Ọzọ dị ka ibie Ezeaku Ejiofor ndịkwa against bụ pastọ pụta ọ na-asị gị ka ekpe ekpere for constant electricity. Gịnị kpasịta Chineke na electricity? Kama pastọ ya agwa gị know your government, your governor, your house of rep, your senator, your governor, your local government chairman ka ị ga-ejide ka onye unu electricity. Ọ sị gị kpebe ekpere Chineke ya abịa nye unu electricity. Ihe a ka Ezeaku dị against. Now pastor, reverend father, bishop, evangelist ya asị gị pray for good road. Mba na pray for good governance. Mba ada ekpe all those things na ekpere. Pray for good water. All these things. Ihe need bụ hold your government accountability, responsible. Pastor ya gwa unu na ọ bụ government dị in charge of electricity. Ada ekpete na ekpere. Pastor kwesịrị ịgwa unu na ọ bụ government dị in charge of a good road and everything. Enwere ihe ine nidiri disturb wa Chineke na ekpere. Ndị a niile bụ ọlụ government. So Ezeaku na-achọ ka ịmalụ your right, ka ịmalụ ihe kwesịrị ịyọ Chineke na ihe kwesịrị ịyọ your governor na ihe kwesịrị ijide your leaders. Oyi ya ka Ezeaku Ejiofor na fight. The same thing as Ejiofor na-agwa ndị isi ụka ka ọ na-agwakwa ndị isi ọdịnala which is ndị dibịa na-emekwa the same alụ mpụ na ụwa ahụ ndị isi ụka na-eme. Onye akpata iji wee fụ ọpụta tata okwuo maka ndị alụ ndị native doctor na-eme, okwukwe maka nke alụ ndị isi ụka na-eme. So Ezeaku Ejiofor na fight for your own good. Ọbụla antichrist mana na-ebe kwukwala Jizọs na-eche na Jizọs bụ God. O nwere ife dị iche nwa na nna. Nwa can never be a father to his own father. That shows that Jesus can never be a God. Jesus is a son of God. Mazi Achebe Paul is a son of God. Abụ nwa Chineke, Jesus bụ nwa Chineke. So echi niile mmụọ amapụta zọba Chineke ụzọ si na mabụrụgo. So ka anyị ghọta na enwere ife dị iche between Jesus na Chineke. Na onye na-ekwetara na Jesus eminilo na okwetara na Chukwu, maka ndị na-akpọ Ezeaku Ejiofor antichrist. Na mekwetara na Jesus eminilo na mbụ anti-God. Chineke dị iche na Jesus. Ha na-abụbụ ihe dị iche. Kwuche akwụkwọ nsọ gwakwa gị na this is my son. Ndị Igbo na onye bụ nwa Chineke. So anyị niile bụ nwa Chineke. Just the difference is there. So ka anyị ghọta na Ezeaku malife Ezeaku na fight. Ọzọ dị ka idie Ezeaku Ejiofor nwere charity foundation ebe a na-akpọta ndị ọrịa. O nwego many cases. Ọ na-ekwu out of experience ihe ọ na-express every day. Ka mmadụ ga-eji na-ayọ kidney problem, ị na-agbanye olive oil n'ahụ. Ima the content of that olive oil, ima more the good to the system or match to the immune system. Ima more cause more harm to the person. So Ezeaku Ejiofor is trying to make ndị Igbo and every world to understand na enwe procedure emepụta for every sickness. Na ada Jesus nwụrụ anwụ, may her soul rest in peace. Ọ bụrụ na early stage that lady nwere that problem aka agwọtanwe, mana edere mewe miracle mebe ihe dị anya
The same thing to Chinedu Nwadike. The same thing apply to many of them. Ka m welu ezigbo nwanne anyị nwoke nke ka dị ndụ bụrụ a living witness. For example, how many of you ma Egbe Igwe Kingsley Orji? Unu echete na that guy nwere accident for more than 2 years ọ naghị aga ije. Onwere those pastors heal nwere ọnụ ha da afia ha fugidere, mana the moment baby ọkụ bugaria India agbazie nya the spinal cord tata ọ na-agba egwu na-aga ije. That is the procedure emepụta. Enwere ife ikpeketele ekpere that time ka ọ gaa ije maka na it follow the procedure. Tata Egbe Igwe na-aga ije because we follow the due process we save onye ndụ na-aga ije. The same thing can Ezeaku Ejiofor na fight. Ezeaku Ejiofor adịla against any person, kama na ọ dị against ndị isi ụka na-atụ asị na-agwa gị na-enwe miracle. Onye kpuru isi ịga n'ụlọ ọgwụ nwere, ọ bụrụ na ọ dị permanent ha ga-agwa gị, ọ bụrụ na isi ga-eme operation agwa gị na ga-eme operation onye ha afụba ụzọ na-eme. Mana ndị ụka ga-asị gị na ga-eme miracle onye kpuru isi afụba ụzọ. Aka obere oge na enwere ike 1 or 2 years na mba 40 years afụbeghị m onye kpuru isi ekpere ekpere ọfụba ụzọ. Onye da ngụlọ ịga n'ụlọ ọgwụ ga-echeki ma dati ngụlọ ma nwere operation ga-eme onye a some place other places ndị ga-adị akwụkwọ ga-ama ihe a na-akpịa onye ha agaba ije. Enwe ndị ga-ebe ome dị operation ha agaba ije, nwee ndị a ga-asị gị na ha ma aganwuzi ije, mana ndị ụka ga-asị gị na ikpe ekpere onye da ngụlọ agaba ije wee luo na onwebekwa onye ụka ga-asị gị na ọfụgo ofu onye ndangụlọ ekpere ọ gaba ije. Ihe anụwa ka Ezeaku na fight ka anyị kwụsị na ya na ọ dịlọ mma. Na the reason Nigeria tata na ala Igbo bad governance njue ebe niile bụ because of ndị isi ụka anara agwa ndị ha na-achị eziokwu. Gwanụ ha that na ezigbo hospital dị, ezigbo gọọmenti na-arụ ọnụ na-enwe everything, enwere ihe dịka miracle. Ka anyị mara ụnụ nke a ebe a ka Ezeaku kwụ. Ezeaku is not an antichrist. Ezeaku nwere more than 20,000 patients of kidney failures, 20,000 cancer patients, and uncountable different sickness people not there. And ndị a niile believe na Chineke nwere pastors, reverend father and all these things ha si n'ụlọ ka ha wepụta. Mana all these things bụ ihe kọsụrụ ya bụ na enyere ha the guideline. So Ezeaku chọọ ka ndị isi ụka na ndị isi ndị bịa ka ha nyebe their people the direct and the real guideline to follow life. Ngị mara ụzọ ikwesịrị iji wee gwọọ ọya o wee yala imebiga ihe. Ọya ga-eji 1,000 gwọ ka agwọ ọnya with that 1,000 that early stage wee zọpụta ọnya ha ka ị ghara ịgazi na na-eche na enwere miracle before mara ihe ga-eme ọrịa 1,000 erie 20 million end of the day ọnya ha anwụọ. Ihe Ezeaku na fight. Ọ bụrụ na ndị isi ụka bido nyewe the right guideline like ndị ụka ndị ọcha here ịbịa na obodo ndị ọcha ha believe in that miracle because ha ma the procedures, and that procedures ka ji agwa na mba ụwa niile dị iche iche. Omeniro mibu Muslim, mibu Christian, mibu ọdịnala, mibu Hindus, mibu Jewish, ofu procedure ahụ ka na-eme. For more than how many years nọgo n'Europe here anụbeghị m na nwaanyị dị ime nwụọ n'Europe here. Nwaanyị dị ime o nwe ka afọ ime ga-eji na-eme efu ekwupụta nwa. One of my friend nwunye nọ na garden na-egwu egwu wit ọ dị afọ ime, akpa nwa agbapuo ya n'afọ n'ime ebe ọ nọ wit friends ya ha na-achị ọchị. Nwa nọ n'ime afọ dị akpa nwa agbapuo die ọbala ebido wụpụtaba, and afọ ime a ka nọ ebe 7 months. Gịnị ka eme? Akpọ ọrịa ambulance ozugbo ewelu helicopter bịa die ebulie ọkwụlọ 1 naira ọkwụlọ 1 penny ebugie n'ụlọ ọgwụ emenye operation ozugbo kwupụta nwa a sad woman afọ save the woman save the nwa. Ndị Nigeria ka nna agwa gị ya asịlọ gị ndị ọcha. Onye Nigeria obi na obodo anọ ọfụ this video ọ ga-ama na onye maka na-ekwu onye Nigeria onye Igbo kwa mana ha na-agọnarị na ha bụrụ onye Igbo esave nwa. Mana ọ bụrụ na Nigeria ka ụdị ya ha eme before a ga-akpọta ambulance o wee kpọta mmadụ onye ha anwụgo. Ọ ihe Mathias Ezeaku. Ọ bụ na inwe a system na function like that ị ga-afụ na enwere ihe dịka amosu, enwere ihe dịka village people na-eme operate because there is a bad government.
ihe Mathias Ezeaku na-akọwa ka anyị ghọtanụ Mathias Ezeaku na ọnọdụ Mathias Ezeaku nọ ya tata bụ ọnọdụ Maazị Nnamdi Kanu nọ tata. Anaghị m akọmpe ha na-abụ, mana ngwa gị nke bụ eziokwu, afta Maazị Nnamdi Kanu onye ọzọ na-ekpupu ụlọ okpu bụ Mathias Ezeaku n'ala Igbo. Anaghị m ekwe nke bụ eziokwu bụ na mụ na-akpabeghị nkata jụọ onye o nwere ike ọ bụrụ ife onyonyo, so mana ife onye na-ekwu eziokwu ịmara ya. So ihe ọ na-agwa gị tata ọ na-efe anyị niile efe. Mgbe ị ga-efe esi reality ka ịkanta reality mgbe a ka ị ga-aghọtazi ihe Ezeaku na-ekwu maka ya. So ndị Igbo ka anyị malụ na most of the suffer afụfụ anyị na-ata bụ the bad system of the government, and ndị nyelu the system of the government aka bụ ndị isi ụka. Ọ bụrụ na ndị isi ụka gwaba gị nke bụ eziokwu, gwa gị ngị jide ndị a, ị ga-afụ na ị ga-atadobe afụ. M ga-akwụsị ahịa maka na okwu karị, mana m ga-eme live program gbasalụ these things Ezeaku na-ekwu ka ndị ọzọ wee nwee ike ka mkpụti anya ọfụma, maka na achọrọ m ka ife onyonyo ate nnukwu aka. Aka m bụkwa nwanne unu nwoke MAP Eziokwu bụ ndụ 1 in Biafra land. Ogunu ga-achọ Mathias mụ n'afọ ya, mgbe akụnụ ga-eji ghọtaba ihe a na-akọwalụnụ. Chetanụ, mgbe Jizọs dị ndụ enwere ndị ji wee kpọrọ ihe, mana ka ọnwụ abịa ghọta ọlụ ọ na-alụ. Kịta Maazị Nnamdi Kanu dị ndụ, most of us ejighị wee kpọrọ ife. Mgbe ọ ga-ebiche wee pụọ, anyị bịa ghọta ọlụ ọ na-alụ. Kịta Mathias Ezeaku na-eti mkpu, na-eti anyị anaghị aghọta, anyị na-agba ya tako, mana afta ka o bichego olu ndị ya wee nwụọ, ị ga-aghọta ihe ọ na-agwa gị, wee sị ka ọ mara anyị niile mma. Anyị ga-adị ka echi, maka na echi ada agụ. Daalụkwanụ.